Igbo ndị ọma, anyị ka nọkwa na isi mbido TV ebe anyị na-ewetara unu ihe obi aṅụrị. Mana onye mi na-enọ n'ime ụlọ n'ụtụtụ a ga-eji ọnụ ya kọwaa onwe onye ọnwụ. Anyị ga-etigo ọnụ n'okwu o jiri bịa. Chief Onowu nọ n'isi mbido TV. Daalụ Chief. Chief, ị ga-eji ọnụ gị kọwara anyị onye nwụ. Igbo ndị ọma, ekele m unu. Ụbọchị taa ga-adịrị anyị mma. Anyị ga-aga n'ihu na-aga na-abata. Ọgwụ iji agaghị akpọ anyị. Ahụa mbụ Chief Charles Ụzọndụ, Onowu ndị Igbo na Kosofe Local Government Lagos State. Anọ m ebe a n'ụtụtụ na-ekele ndị Igbo ibe m, na-asị ha na anyị bịara ka anyị tụlekwue omenala anyị nke a na-asọgbuzi asọgbu. Amaghị ama ndị ụmụaka yọrọ ọhụrụ, ndị ọyọrọ ọhụrụ, ụmụ kọmputa abịala ha mebiere anyị omenala. Why maybe omenala? Yes, ọwa ụmụ kọmputa. Ka m gwa gị, mgbe m isi yunivasiti pụta, kọmputa nọ. Ile afọ nwe ya? 77-78 academic year. Ewo. Amụbeghị mgba. But ndị ka ugbu a, ị mara ma nke esi apị handset ọnụ na-apị. Ọ ji eme kọlụ, send a text message, ọ gwụla. Mana ndị ka ugbu a na-eji handset gaa eluigwe, gaa elu ala, gaa ala bekee, gaa ala ndị ọcha, gaa ala ndị ojii. Ha ji eji ya pụtara anyị. Onwe ji ya bụrụ ego ndị ọzọ. Ha ji gaje na China eweta anyị bịazịa were ezi omenala anyị gwụghị isi n'ala. Iji bụ ụzọ ọrụ isi agụ. Nke ị na-ekwu okwu China, ị na-ekwu okwu isi agụ. Isi agụ n'ụzọkwa ọzọ. Isi agụ alaala. Because mgbe mbụ isoro mgbe isi agụ a na-ama ga-amasị onye esi n'echichi. Ịnwa anwa akpụrụ okpu red otu ka kemgbe ebe a na-amagazi onye esi n'echichi. Akwere agụ ugwu nọ na nna aga nwanne nya aha pụta ụmụaka na-aga skuul, ụmụaka uru amamihe ha na-amasị ọkọ chọrọ adị asọmaghị isi agụ, ezigbo isi agụ bunye ha okpuru eji gbanye ha n'elu, gbanye ha n'ala, nyama ha nyama, buru ha eburu ha na-aga. Ọ gwụchara ihe mebiri omenala anyị. Mana mgbe mbọ dịghị otu ahụ adịghị eme ya eme. Omenala Igbo wụ irue enye gị ya. Ma iru ha eru ị gaghị esi ọzọ. Ma iru ha eru ị gaghị esi nze. Ma iru ha eru ị gaghị esi chifu. Ma iru ha eru ị gaghị esi eze. Yes, eze o nwere ebe o si ọ wụrụ hereditary. Ya wụrụ hala hereditary. Ọ bụrụ sa amụrụ gị taa ma ọ ya wụ ihe si na ezi ụnụ enwere ike ime gị eze. Mana ka ihe siri kwụrụ ugbu a, ụmụ mmadụ emebiela ya. A na-azụzi eze azụ, a na-adụzi ya ọdọ, a na-agara ya kọt, a na-egburu ya mmadụ ka m wee eze. Gịnị ka eku awụ eze? Ọ ka enweghị ike nwụ data ajọtara ego n'aka gọọmenti, na a na-atara ndị mmadụ ala ha, na a na-atara ndị nwoke ibe na nwaanyị. Onye ndị eze ugbo nọ eme onye sisi agụ akpọrọ gị anwa. Ihe awụ ihe mere na ihe jiri mebie. Mgbe mbụ omekata agasịrị kpụrụ okpuru edi otu akpụ adịghị eme ya eme. Bifo ga-ekpuru okpuru edi esiene gị echichi. Adị uwe onye nze kwuchi sọsọ hereditary. Ọ na-eshi na family. Ọzọ itozu ha alarụ ihe ji nwoke eme from 60 and above. Eshe ego ọzọ. Onowu the traditional prime minister. Onowu nwe isi eze. Ọ bụ Onowu na-ekpuru okpu eze otu okpu anụ ebe a. Bụkwasa ya eze n'isi. Nye nke nọ okpu eze nka. Yes. Okpu a eze na-ekpu ya. Ị ga-bifọ gị na-akpa aka ị ga-akwa ụgwụ. Ewo, ọkwanye m kwuru ndị eze na-anaji ego. Ekpu ya. Prince ga-ekpu ya. Mana ọyọrọ ọhụrụ emekwe a na-ekpunyekwu ya princess na nne ha. Otu na iji ya aga m akpali aka. Ị ga-akpali aka onwe ihe ọ ga-eme. Ka mmanụ na-akọ gara. Ka m nyere gị ya. Ọ kwuru n'isi. Itinye ya aga otu oke ọkpa. So ị gaghị etinye okpu n'isi na-esi ya esisi. Yes, ọ aka bekee mere ya mana o mere ya na omenala.
ka m cheta ego o nwere mgbe onye ndị ụkọchukwu onye isi ụkọchukwu ndị Katọlik bịara na Nigeria 1983 ya sị anyị follow your religion by your culture. We don't follow our religion by our culture. Mba na anyị na-eso religion culture. Onye ahụ ọgbakọrọ chọọchị niile nọ n'ụwa ọwụpụ ọ bịara Nigeria 1986 follow your religion by your culture. Anyị ewere culture anyị chịba n'ọhịa were omenala anyị chịba n'ọhịa n'ihi na ọyọrọ ọhụrụ apụtala ihu ụzọ ụmụaka okorobịa oje ọgbara n'aka ị gaghị agba bid n'aka ma iru ha eru. O nwere mbọsị anyị giri ihe ememe o nwere eze na-eri ji anyị ekwuru ga eme anyị nabatacha anyị onye dị na-akọwa onwe ya. Ụmụ okorobịa ndị ọzọ kpuo okpuru edinye anyị akara ndị eze na onwe ha chief awụhụ ọrịkpanị nze na ọzọ eji ajụma ha ewe onye anyị awụ onye rotu ewo chief asị mba na awụghị ya chief mgbe ebe ahụ pụ asị ya ebe ahụ pụ because they are defying our culture. And they may abuse our culture. You see, some of us are not using isi agụ. I put two dress here. Man, here we both type of dress. Chief, I'm not isi agụ actually isi agụ po. Mama always shink kata ma o shop. Because all you put on yet and isi agụ. If one a mirror, if na ho ha, ụmụ agboro, ụmụ onye na-eyizi ya. I know ya. Mande wane, this is China me. Yes. I put in Nigeria. So I na-emezi ya abuse. Ya na-eme anyị. Some of us who have seen it all. They will see we and get me this ago. And when Miss Yaga abụọ, mana anaghị m eyizi ya. Because we na-esile ebe a pụ ebe a, ịhụ obere nwa yi ya, isi ebe a pụ ebe a, ịhụ onye na-amaghị ihe the meaning of Isiago. So it reduce the learn the strength and the power of Isiago to zero. So Isiago agaala. Chief, mkpawa na ijikwe aha ndị mmadụ na-ebugharịzi mkpawa ma nke nke echichi ma nke ji ndị mmadụ chọrọ iji mkpeshi. Ojide ha ala mkpara ema na-eshi na ga-echichi. Mana mkpara dị n'iche n'iche na ọnwụ mkpara niile ka a na-ekwu okwu ya. Mana akpara ndị ka echi na-echichi dị iche. Ọ dị ka akụpe, ọ dị ka nza. Echi ga-echichi enye nwunye gị nza, enye gị akụpe, enye gị certificate ijiri chi echichi. Mana ugbu a isi ga-apụ ebe gị onye ọbụla jicha mkpara aga ma anya ma ọbara ke ndị amị ma ọ ke ndị polisi ma ọkpara ke ndị dị iche iche mana mkpara echi na-echi echi ha ala gị ewo nze ewo ọzọ ewo chief enye gị mkpara nke a m ji ebe a bụ mkpara enyere mgbe echi nke abụọ enwere m mkpara ọzọ n'ụlọ mgbe echi n'onowu ọ bụ okpu a m ji ebe a ka m ji chi onowu ndị Igbo ọ dị mma chief okpu nke nkwenyere ahụ okpu nke a ihe nji wuru okpu awụ adịghị ama ma nke enweghị onye ọfọ bidiri onye ọbụla nwere ike itinye ya ị ga anaghị zụta ya so ka onye ọbụla nwere ike gaa na-agote nke a tinye ọwụ okpu niile okpu nke a lee ya chekwa ka ntinye ya n'isi okpu nke a ị gaa n'ahịa igoro ya nke ahụ nwere dịka nke na-enwe blu nwe blak onye nne ya nwụrụ na-eyike blak ndị na-eyike white so nke ahụ okpu ụfọdụ dị anything onye ọbụla nke tinye nke mana nke red a biko na ụmụnna hapụ na omenala anyị ka omenala dịrị ka ọ dị omenala wụkwana ihe arụsị omenala wụ ihe arụsị omenala asị gị gbugburu ọbara were saa ahụ gị ma ọ ma gị na-eri ji ọhụrụ ị ga-egburela nnama ma ị ga-egbu ewu mba ime ihe n'usoro otu o kwesịrị dị ụzọ otu Chukwu ji chọọ ka eme ya anyị agaghị enwe nsogbu. Ọ dị mma chief chikwa elekwe ihe chere inwe ike ịgwa Igbo niile anyị n'ụtụtụ a otu enwere ike isi kwụsịtala otu ha si emekasị ụmụ omenala usoro a ga-esi eme ya wụ ụmụ ndị anyị na mụrụ ha alakwado ụlọ ebe ha siri bịa ọrụ sa ha na-ala ụlọ ebe esiri ha bịa mee round table conference town hall meetings family meetings village meetings a na-agwa ha na-akọrasị ihe unu na-eme ma ọ na-ama ma ọ n'ụlọ ahụhụ omenala otu o kwesịrị ọ dị onye nwe ga-esi aga ha aghọta solushọn osu a ga-esi mee ya kwụsị ọkwa ịkpụrụ ụmụ gị ngwụsị afọ eje ụlọ
achọ afọ eme family meeting eme family meeting gị na ndị wo ndị mụọ ụmụaka ha na-akọwara ha omenala nke na-eti mgbe na-eti ya yes o nwere otu ceremony ga-adịrị mma ga-eyiri ihe n'okwesịghị gịnị ka ha dị understandable mana ka iwu ị na-aga chọọchị ị na-aga pati eyiri ka n'ekwesịghị iyiri mba ọ bikos akọwazighị ọfụma ịkọwara ha ọfụma ụmụ kọmputa ma isi ha ga-anụ ịkọwara ha ọfụma ha mara dat ikpuru okpu ka ekwesịrị onye eze adịghị mma ikpuru okpu ka ekwesịrịla chifu adịghị mma chifu kwani hapụrụ okpu ka ekwesịrịla na jekpuru ka onye eze ọsụsụ onye eze kpuru ka onye eze bụ na dressing code ya chief nwekwe dressing code yes you can dress gorgeously the way you want mana omenala anyị agaghị ebugbu ya n'ibu ndị ma anya ya na-eme ya ndị ma anya ya na-eme ya hapụkwala anyị ndị a na-amaghị anya ya ụmụ anyị la ka otu anyị nọ na Lagos a amaghị ya anaghị ala ụlọ ọsọ anaghị ala ụlọ ebe esi bịa akụwara ha usoro dị iche iche ka esi eme ya a na-eme nta a na-eri ji ọhụrụ a na-agba ọfala ndị kere na Lagos ama ya ihe awụ ihe a ga-akọwaziri ha ọfụma ha mata ka esi dị mma ndewo chief ewu mi na omume amụtala m ofu ma ọ abụọ na ihe chief kwuru ihe chief ji mesi okwu niile awụ ndụmọdụ ka o nyere anyị ka anyị na-akpọla ụmụazị ha na-ewu ụlọ afọ kpọọ nwa gị laa Disemba ka ọ maa omenala ka anyị na-eme omenelu unu chọọ ịnụ okwu chief kwuru chọọ nnukwu ihe o kwuru unu zitere ya ozi na Isimbido TV www.isimbidotv ka anyị kpọta chief ka unu na unu kọwekwa ọzọ nke unu na-amata chief ga-enyere unu aka ọkọdụ unu anya ka unu anyị na-eme omenelu abụghị omenala anyị ga-aga n'obere ezumike anyị lụbata ka mi na nwanne unu nwanyị ada na-asa blue tigasa ọnụ n'okwu anyị ji bịa n'ụtụtụ anyị na-abịa